Igbo dị sam unu asala chi gerenụ n'akwụkwọ akụkọ nke tata bụ Mọnde ahịa nkwọ abalị 5 nke ọnwa asatọ afọ 2024. Ngagharị iwe ọchịchị ọjọọ ndị nwere aka oke akụsuola Tinubu n'okwula enweghị isi ọ gwara ndị Naịjirịa dịka ndị na-eme ngagharị iwe mechiwere ya ike bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị gbaa arụkwaghịm ma ọ bụrụ na ị gaghị akwụnwu ụgwọ ọnwa opekata mpe $7,000 ka otu jikọtara ndị ọrụ NLC gwara aka na-achị steeti Gombe. Ngagharị iwe ndị uwe ojii agbagbuola obere nwa na Kubwa, Abuja. Akụkọ kọrọ na nwatakịrị a bụ onye nọrọ onwe ya na-ekiri ndị na-eme ngagharị iwe ka ndị uwe ojii tụwara egbe gbagbuo. Ngagharị iwe okwu Tinubu kwuru abụghị ihe ndị Naịjirịa chọrọ ka Atiku, Soyinka, PDP, NLC ndị ọzọ kwuru bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ngagharị iwe ga-aga n'ihu taa na Lagos ka ndị nhazi ngagharị iwe kwuru. Ndị obu egbe awakpola obodo Ụmụcheke Okwe nọ na kansụl ọnụ Imo nke steeti Imo gbuo ndị ndu obodo mmadụ 6 bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ịgwa ndị Igbo si ala Yoruba laa bụkwa isi ndị Igbo si na Naịjirịa pụọ ka nwa bara kwuru. Ọ dị mma ka anyị chigodo ọnụ kpọmkwem na okwu a bụ nke na-ekọ achịcha ka ọ dị ugbu a, ya wee okwu onye isi ala kwuru n'ihi na mgbe a sị na onye isi ala ga-agwa ndị Naịjirịa okwu, ọtụtụ ihe ka ụmụafọ Naịjirịa tụrụ anya na onye isi ala ga-ekwu, mana okwuhie ma otu ya bụ ihe wee bụrụ ihe gbara ndị Naịjirịa agharị. Ndị Naịjirịa katọkwara n'ihe ndị ahụ o kwuru, n'ihe ndị ahụ o kwuru onwe dịka o shiri metụwa aka n'ihe mere eji eme ngagharị iwe ma otu ya bụ ihe wee bụrụ ihe na-agba anya mmiri ma bụrụ ihe na-akpasu iwe. Ndị uwe ojii gbagburu obere nwatakịrị dịka esiri ya kọrọ anyị. Nwatakịrị esoghị eme ngagharị iwe, ọjọọ so nọrọ n'akụkụ na-ele ndị mege ngagharị iwe. Ndị polisi atụwo ya egbe gbagbuo ya close range na Kubwa, Abuja. Ịjụọ m sị gị na oge ụfọdụ ndị uwe ojii ndị ekwuru m ekwuole m ihe, ụfọdụ n'ime ha na-aṅụ akpụrụ achịa, ụfọdụ n'ime ha na-aṅụ ihe a na-aṅụ na-aṅụcha ma guf na-aṅụ ma tramadol, nke na oge ụfọdụ ihe ha ga-eme with peace ejiri agha jiri ọgụ were violent mee ya. Ndị na-eme ngagharị iwe na Abuja ekwule mkpu tia gas agbakwara na Abuja. Otu nwaanyị amama nwaanyị ahụ nwere gịnị BP ka ọ gịnị, nwaanyị efentie. Ndị jos eme peaceful protest, polisi agbaela ha tia gas. Anyị ekwuola ya, kwụsie ya ike. Ngagharị iwe wu oke na ọrụ dịrị nwaafọ Naịjirịa. Ọwụ oke ruru anyị ime ngagharị iwe ma anyị chọọ, it is our right. Oke mmadụ na-agaghị anafuli anyị, ịghọtala. So naanị ihe ndị uwe ojii kwesịrị ị na-emewu na-echekwa ndị na-eme ngagharị iwe. Enwe ndị chọrọ itinye ọgba aghara na ngagharị iwe, ha nwụchie ha. Ọ dị egwu. Obaseki atala Tinubu ụta maka ihe isi ike ji ndị Naịjirịa aka ọjọọ bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị otu European Union ajụla mmeri Maduro meriri dịka onye isi ala mba Venezuela. Otu nwaanyị isi ikpe ụmụ ya 6 nọ n'ụlọ ọgwụ ugbu a n'ihi akamụ ha ṅụrụ aṅụ na Benue bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. Na akwụkwọ akụkọ The White Paper ka anyị hụrụ akụkọ sịrị Stanley Nwosu na ndị otu ya na-agbasi mbọ ike ịla APC n'iyi n'ọlụ ka otu boro ebubo dịka ha kwuru na ọ bụ omeọgọ na-akwado ya. Alex Mbata akpọọla oku udo, kpọkwa oku ka ngagharị iwe kwụsị bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The White Paper. Na akwụkwọ akụkọ Nigerian News Point ka anyị hụrụ akụkọ sịrị otu ndị ntorobịa ọhaneze ndị Igbo ekelela ndị Igbo maka ịgbakọta ngagharị iwe azụ. Ntuliaka elu kansụl ike agwụla ndị Mbaitolu na otu onye ụbọ mmiri na-akpọpụtakarị nwanne ya mgbe ọbụla ịbụ onye isi oche kansụl Mbaitolu ka Uche Nwaole kwuru.
otu onye pastọ ka a tụrụ mkpọrọ afọ 8 n'Imo maka ịkwaso nwunye onye ụka ya iko n'ike bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ National News Break. Ọ dị mma, ekelele m ndị CSO bụ ndị hụrụ na ikpe a na-ekperuru ya n'isi. Ekelele m ndị Human Rights Organization ịhụ na this pastor kwasoro the wife of a member iko n'ike na atụọla ya mkpọrọ 8 years. Aka nwekwara other cases like that. Nne aka ga-atụkwa mkpọrọ maka imetọ mmadụ, imetọ nwaanyị, imetọ ụmụ ha. The cases are still coming up. So I want to thank our human rights organizations in Imo State for a job well done. Let the good work continue. Ọ dị m ebe a ka anyị na-apịkọta kpamkpam ihe omume anyị n'akwụkwọ akụkọ. Biko sonyere m kpọmkwem na official Nonsokwa TV na YouTube. Subscribe ọra m na official Nonsokwa YouTube, official Nonsokwa TV na YouTube. O nwere ezigbo fim nọ nga. O nwekwara ezigbo fim nọ n'ọchịwọ. Gaa ka ilele ya ma ọ bụrụ na ilelebe ya. Kachi m na-efe gaa n'ihu gọjibọla men na ụbọchị taa gọjibọla anyị siriri werere.